Could you imagine? Igbo billionaires has turned APC to money-making party. Hana ha wazimbo. Guys na bombo na mafia. Hancha nacho APC. They don't care about poor people. Imolofa ka ha collect all the home money and ebute there. Masses found. All right, I greet you all, my lovely fans and friends. Oh, Eze Ikuku. Get on te. Kedi fedi shena na APC na mmadu ewu ego and mmadu idneme yahum. Kedi fedi she nothing. From Okulumbo, this man no here now gini baby oko ki geji wema. Nandi anaba now. Secret society no de party mana anyo nwaka na afụ ha na eme party ke ndị ejiwe wọrọ ọgwụ ego na ọmụ na gị na abụọ ndị na-atụ akwụkwọ Ebonyi steeti taa maa mma ọ APC ọjọọ njọ ọ APC. Could you imagine baby ọkụ nọkatara overnight bido iri ego mebe ọgaranya gbakube mmiri na-eke ego a na-akụli ya aka anyị chekwa na mmanya ka ọ na-ere ndị mmadụ na-ekwe na-elekwa mmanya na-ere bebi ọkụ anyị ama ha n'ọbara society APC ndị na-eke ego. The same thing happens to enviable. From nowhere enviable libe ego tawasibe ego. Before you know it, or through APC. The same thing happens to Kubana chief priest. Ne-ebuali ego, ne-eke ego. Before you know it, or through APC. The same thing happened to Obi Kubana. Ona magali ego up and down. Before you know it, or through APC. The same thing happens to Zenko. Ole-ebuali ego na banaba. Before you know it, or through APC. Waganote. So na ndị be anyị enweghị ike ịnọpụ n'akụkụ ka the current government rụọ ọlụfa ife ara alụ na-abụ ebe ara APC gang abairibe ego ndị masses stọpụzi ịlụ masses ọrụ stọpụzi inye masses good roads, no infrastructure, no youth empowerment. All these evil billionaires are naked the money n'aka. In fact, tata Ebonyi steeti anwụọ na kpọta ọnụ n'ala. Ebonyi anaghị eme ọfụma na enwe ifuru na ebegheli ọmazị ife ọ ga-eme ọlụghị ụzọ nwere ife o mewuru n'obodo. In fact, eho Tinubu bụ ọgafe abịalụ wee sie Tinubu ka arụọ flyover na Ebonyi steeti. Ọ sị no. I can't build flyover where there's no good road. Onwe road arụ because na ego a ga-eji wee mere ụzọ bebi ọkụ na ndị otu enviable na-eke n'aka. The same thing na-eme n'other states. Na ife na-eme n'Imo steeti a na-eke ego ndị Imo n'aka. Ha lisi ego ha ebe ndị ESN na ọha na-ebute gịnị bad market. Na ala Igbo nwere insecurity na afịa anaghị azụzi na anaghị enwetazi ego from general revenue. Who told you that? APC wee ghọzie yahoo. In fact, currently now, even Ebonyi State, ọ dị nke ọ bụzi anyị shoes ka a ga-eso because na ife na afụ na ụkwa na-apị mkpụrụ adịghị ya. Ebe ọ bụ na bebi ọkụ bụzi ego APC ka ọ na-eri ọma na mmanwụ next time na-abụ ọchọzie ka ọ bazie gashia senate from senate ọ bazie bụrụ gọvanọ ka ndị Ebonyi wee ga n'aka ugbo ka eme ndị Ebonyi ka ha ghọọ ndị ịza is too wrong. Ogene bụ na ndị baya ma mma ife. Why are we like this? Na ehole Ebonyi currently now nọzi behind ebe ọ bụ na ha nwere all mineral resources. Ha nwere rice, fa nwere stone, they have other things. O wee bụrụ nọ ndị APC nwụdelie wee mmadụ iru n'ala ifele mee ndị Igbo.
ịba na APC ịghọ billionaire ha na-eke iferu Nigeria iferu youth iferu pharmacists aidizie ka sị na ndị eriri eri nsogbu dị omezie fata na ha na-esuzi onwe ha imi ọrụ ha bụ gịnị ndị youth na n'iyi si suo youth imi mana all of them fa na-ele nri ha na-ebu ife ego ha na-eke ego they don't care about the other things a na-enye ha ego now ha na-eli ego na-adash pharmacies peanuts shake all the whole east niile ha ncha the whole billionaire niile tata nọ na APC ma ndị gụrụ akwụkwọ ma ndị agụghị akwụkwọ ma ndị amaghị ede fafa ngwa jụọ ọ bụ na ha bụ ndị bụ anyị n'obi kedu ife a na-eti elite na pati ka ihe ọ nọ ebe ahụ eme ị ga-afụ onye amaghị ede afọ ya drop out ọ sị gị na member of APC everywhere tọkọ all this pain after tata the whole east niile nọ na APC Asari Dokubo APC Zenko APC Kubana Obi APC all the whole Anambra billionaires APC Gafano Ekorosta Enugu State all of them APC Ebatan Ebonyi State Enviable APC Bebiok or Bebioyi APC all of them Ebazimo State Bakarara them Chief Priest Bandi Utenine APC Ebazi Abia State from what Joseph Okalu we look at fast wera we believe APC Mato Ezefa Molona Gene Neme that's why Tinubu Jamwanya why now this sufferness today happen only to do all our Igbo billionaires Nyalaka when they tipiani. Now when they say ha ka Tinubu pụta ebe a sị gị no ya nọrọ ebe anwa ewere anyị gbazuo afịa mana the worst one na gịnị nke okwulu bebi ọkụ in fact oge eji eze wee kpee ekwele